youth leader and we nana. No we introduce. Okay, I'm Chinemema Jerome Will. When you are bottom. Okay. I'm the youth leader of our bottom. Ole he nwere ike ikwu maka ụmụnne gị ndị bịara n'ụlọ ọrụ anyị ebe a na-ekwu na chọrọ ịnara ha ala n'ike. Ihe nwere ikwu na onye ọbụla sị gị na anarị ya n'ike. Onye ahụ kwuo okwu ashị. Before project na-abịa akpọla anyị okwu. Gwa isi lekwe ha bịa anụ. So nwebele anybody ọbụla anarị ya n'ike. So mmadụ ọbụla bịara ha ekwu si na anarị ya n'ike. Onye do hashi ndewo ademma chief ndewo ndam ahango Prophet Godfrey Imlewebe and the Aladima secretary of Ampoto. Okay. I'm jere biowa wo how I just say anye alawa edorie say willingly give we no big get wafda or dey me force. So odo to nya wala me wona am we bia je form o say anye due to onye ọbụla do nya magido so nga hala ahead no ha wa kuwe ma ebera to development our place ade mba bịara sika emegide mmadụ ọ dịkwa onye afọ swali asika ewere ali alike ha nwejela ewurezi ese le jikọta ndị ọzọ waili ha nwa na onwe ha bịawara ebe ụfọdụ ha bịara ne sekwe nwere ala ha nwa bịala asị ala wa ala ha so mụ adacha anyị nwa ha etire ha ebe anyị owuwe bete kwechiri ha ya wuru ofu onye de la cho hit ike ya bịawa sị aya cho hit ike but oh ya bịa je conclude other people je la sị anyị so that I am not very happy about it. Yes, and these are our fellow brothers mande alila kpọ ha ma our eze ma hwelile they are the allies people who do good who help akwani obodo adịkwa mgbe a chọrọ ha mmegide ka abịa megide anyị ha nwa wuturu ndị chọwa mmegide ohe gakwani sonye na ama Chineke amen. Nwanne m ngwa anụ biko metụ onwe gị introduce no Ahanwo Uzomogochukwu Benedict. I'm the Secretary General of Aboti Igbele Autonomous Community. Okay. I want to state three facts categorically here. One, I want to state that this land these people are talking about is an individual land. Every family owns their land there individually. And that even some of these people that came here, most of them don't even have land there. That is one. Two, before Mbise US came, Habiala, the first time, Bia the second time, they made consultation at Pabolum wine, okay, on the youths, all the villages, no meeting village by village, no meeting family by family. Come boom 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 boom, tankrai again at the whole town. Give everybody information. Okay. So no people for that they may identify their land. Man they put in their own, man they put in their land. That they should come out and identify their land. To avoid the fact that Yauroma Abemeja like a Gasuke, Kawa like and all the rest. You should come and identify your own. Yauroma is say Mba, you gain your own. We'll look over that one and move ahead. Okay. The worst part is that in the Lily Beran at this studio never came out for one day. Okay. No Kulila, but they never responded for one day. So little wonder why they should be making all this noise. They will be spoiling the name of our elites, not the memory. That is just the thing. Okay. And then I want to ask you, Ochara, you as an individual, you have that a set or a group of persons in BC US. You see how powerful that name sounds. It's coming to build a medical village in your town. Will you reject that proposal? You won't reject that proposal because we are talking about hospital. We are talking about state-of-the-art facilities that will be in that hospital. Our name will be in the world map. If you Google Abotu name, you will see our Abotu name in the world map. People from Germany, Italy, France will be coming to school there. We will have some white men, professors, some experts in that field that will be coming there. So I'll be blessed that in this my generation, I'm seeing such a thing happening in my place. So the last one, our Eze should be taken away from this, as well as the PG, the general PG of Vuriked Niri, Jinaben Naji, Prince Stanley Duhinewa, Aloy Chimezenze, all these people they mention. Because if they continue to mention these people's name without them calling them land grabbers, we will
collectively will sue them, and you know what it means when you don't have facts. I heard them in the video where they said that Akpola beckons. Nah, I measure Allah and if you can come and check. So that one alone, if you don't see beacons in that land, then we will take them to anywhere. Thank you. Yes, thank you very much, my brother. Thank you. No, Right. Innocent Meronye. okay. Akwamonya akpọtụ. Ole ihe nwere ike ikwu na ihe anyị nọ na-ekwu kamgbe. Chiregodi mụ onwe m na-represent ndị brothers na-akpọtụ. Okay, my Port brother. Harcourt bịa this morning. Hey, yeah, no. Right, thank you. Ihe nwere ike ikwu na these our brothers bịara here bịa na tarnish the image of our king and our king makers. Anyị adịghị happy. This ndị Mbaise USA anụna m the name for years. O nwere many things ha na-eweta na Mbaise, many things, my hospital equipments and the drugs for many hospitals na Mbaise. Development of Sanso na-akpọtụ. Wa ndị nke anyị ga-eji ahụ ihe ọma ha na-achọ ọhụ ihe ọjọọ. Anọ m n'ebe a na-asị gịnị Chukwu mee ebere ka ihe a bịa na-akpọtụ. Ndewo. Ademma nwanne m oke. PG before ma apịakọta ya. O nwere ka anyị siri anụ kepu na ndị ahụ bịara nụ na o nwere iwe na-ewe ha na o nwere ofu ihe maọbụ nke ọzọ merenụ. Ama mma o nwere ihe dị otu ahụ merenụ maka na o nwere onye nna anyị ukwu chifu kpọtara aha ebe a. Amaghị m ma o nwere ihe ị ga-agwatụ ndị na-ege ntị ka anyị mara kpọmkwem ibe mmiri shiri baa n'opi ụgbọgụrụ. Onye ahụ ọ kpọtara aha bụ my brother and a good friend of mine. I'm surprised. Ụdị agwa ahụ ọkpawa. Anọ na ya wụ like chief kwuru okwu sị na sponsor wa ndị elila ma bombis anyị gara and so on. This guy wụ one of our brother ileze anyị akwụrụ dọọ eze. Adọrọ eze dọọ ya, they spend money. At the end eze anyị win. And since that time eze anyị win. Onwekwe problem to the extent that eze anyị ele nwanne ya nwoke ka tọrọ ya na direct chiekwe chief chie chief say ka ọmụ mara that onweghị ihe obu n'obi amane mmo iwehi aga m akọwali at his level yanwa I'm still suspecting mo we o je mewe ha at his level because this guy was enyi m nwoke money na reason together because all a counselor in our ward, more PG. Money and a meeting sometimes and a reason together. But this one, I think all but one women and Julia the other day say, what is happening? Yagana Korom, my court to say this and that. I got a surprise that Abia Parebe. Okay. The local government chairman or they are aware of this case? Yes, the local government they are aware. Their position, yeah. The local government chairman say, oh, Roma. That land belongs to government. We say, you kill everybody, because always big development. The local government chairman, it was 2 weeks ago. What we supposed to do? I say, US is not Lagos here. I gotta say. By now, they are preparing on their own way. This project. A UN bag have local government chairman. And has everything. Oh, we have the problem I get because maybe anything. I gotta say, Kele Malawa Mogezu. Ezu upon yes, allow Ezuele. Ozu has seen the way head over Maga like it. If you would come, and the Rockman Mahaga like it, headed away bozo. I didn't maybe at all. Adam Chairman, PG. Chairman, Tupanya Piakoya, Atromoka, Mchutugaji, Keduru, medical village aga bara nde Oto, Napa Mbise, Buruburu. Nwanne nwoke ajụjụ oge dị mma. Chineke mebere that type of project abebe ka anyị. Ọ ga-abara anyị ọtụtụ uru. Ọwụ na-akpọtụ ka ọ ga-abara uru, ọ ga-abara Owerri uru, bara Mbaise uru, bara Imo steeti uru, bara Nigeria uru. Because a ga-enwe ndị shi mba ọzọ
people from overseas that will come and school here. We will have people that will come and live in our place, that will develop our place. Because Abbott is a peace-loving community, and we are very accommodating. So I just hope that this project got there, because Oga Branye Tuturu and Chineke Mebre Yabia, I get an agreement with these people. Okay. That is on a scholarship. Okay. Is on a school. Our youths, our men will have job. Our women will have job. And then when they shop by the roadside, they will be able to sell. Our place will be developed and will be beautiful for people to come and invest more. So yeah, that is why we deal with them, because our people in the Kebra here, few of our people, not even up to 5% of our people, just few of them are here gonna pull all kinds of rubbish things and tarnishing the image of our people because of this good thing that is coming. I don't know what they want to achieve in all that they are doing, but the truth is that the project they are here, the whole Nigeria, Imo State, Mbise, overall, as a community, and all of us will benefit it, even our children to come. Ademimela chairman PG nakwa ndị ọzọ maka ịbịa kọwara ndị mmadụ ọkachasị ndị Imo uru medical village anụ a ga-aba nakwa kwuo okwe na onwebedi ihe mewerele emewe na ebidobedi onwebedi ihe mewerele na ndị eke bịakwara nụ nga na ihe wo individual land dịka chief shiri kwuo na mohere ekwele no part of their land na the ebe a na-ekwu okwu ya. So anyị na-atụ anya kpọmkwem na a ga-enwezi nghọta pụrụ iche n'ihi na ihe ọma rị mma ya mee n'obodo ka ụmụ anyị nwee ọrụ, ndị a ga-enye scholarship enye ha scholarship, ndị na-ere ahịa erepụ ahịa ha, Chineke emebere obodo emepe, onye ọbụla ebiri n'udo. Ndewo maka ịbịa nọnyere anyị.